Last time we were in Agene, but the DSS was with us. I was the one who was leading, who was providing the lead for what we were going for. We were in Obiaroko a few days ago. I was the one who was at the forefront. Like I'll be at the front. The ones carrying gun will be at my back. The ones with gun will be at my back. I'll be at the front. Jesus, leading the way. That is how risky it is. Okay, anọ m na the man Harrison wepụrụ ego 5.4 million n'ime ego a supposed ekwu ndị GN kapa wee lapụ ya. Do you understand me? That the man has been released. Do you understand? I'm so excited and I'm also happy. You understand? Last now the man and we go again go freedom, yeah, after selling some of his property. Do you understand me? So ndị Igbo si no aghala ndụ paak onye ilo ga-eli n'onye dị ndụ na-akpata ego ọbụla onye nwụrụ anwụ. Ịghọtago? Finally the man adịgo free. Ịghọtago na? And according to ihe very dark man kwuru na one other guy from Benin City, Naija. Do you understand? Ọ dị ka fan ikwu na ọ dị ka ọ kwuru 45M. Ịghọtago? Eji wee lapụ ya. So the thing there about that na only ife mee the man, because all no only ife mee the man na emechara ọ pụtara onye bụ iche. Ọ bụrụ etu aka akara isi wee na-akụ ya, because this one I won't put sometimes ana m agwa unu nke bụ eziokwu over that na sometimes inwe ife ga-abụ ọ na-eme iwere onwe gị tinye na that position na ife anụnwa related to you, what will be your action? Do you understand me? Ajụọla m unu this ajụjụ several times. Ọ bụrụ that na ife a bụrụ na nwanne gị ka enyere Harrison ego wepụ 5.4 million and because of that mistake or greediness ewee jide nwanne gị afọ. Ịghọtago? How will you be feeling? How will you be talking about the issue? Do you understand me? But thank God that finally na the man apụtago. Ịghọtago? Harrison na-ekwuzi na ya ekwenete until the man apụta. The ohere adịgwo kịta na ọ ya apụta na wee kwuo ihe transpire na according to him. Do you understand me? Mana mara kwa ifo Harrison ihe niile afọ I believe ebe ọ nọ. For me, nke afọ agafego. For me, I don't know about you. Ịghọtago? Because trust bụ ife a na ọ bụrụ ife a na-epush garịrị na social media na-agwa ndị mmadụ trust oge. Nwere ka esi trust mmadụ and mmadụ ga-enyerịrị gị benefit of that before iwe kwuo okwu na ị ga-trust the person. Do you understand me? Kenekwenụ m unu.